anyị wụ third generation, ụmụ anyị wụ fourth generation. There is a reason why this is a universal law. The reason why it is a universal law that the iniquities of the father will be visited upon the children till the third and fourth generation. The reason why it is a universal law is because of reincarnation. Maka eyo wayo. I know, some of you guys, enwe hereka reincarnation. Now, kamhara arengo bi agbafu ndị Yahoo watchega this video. Ọhaneze ndị Igbo ekenekwa m unu ebe bụ nene na-enweta video anụ asị m udo dịlị. Biko na nwere video nchọkwu unu nene kwunu kwule da nene na bụ video n'unu ya ghọtakwara ebe isiokwu anyị na-aga n'ụbọchị nke taa, maka na ọ nwere ihe ndị mmadụ na-akpọ mmadụ ibi ụwa ọzọ, reincarnation ọ ihe ndị Igbo na-akpọ ya, which means na mmadụ na-abịa ụwa ọzọ. Maka na so many people apụtago n'ụwa na-eji nja na-asị na mmadụ ada abịa ụwa ọzọ, mana achọrọ m ka ịmụta ihe na video anụ. Ị na-ana ihe bụ the first topic ihe bụ ụzọ gem, then the second one ekwukwa na video abụrụ maka ihe niile ịma maka ndị anụnwa na-apị ihe ọpịpị eji Yahoo wee malụ ohe iji ya mala ha. Ị aghọtakwana some of the things ha na-emewe na-apụ out of point. Ị na-echa video anụnwa believe na ihe ya amụta na video anụnwa ka nkụ. Ị treat na video anụnwa as any other video that you come across in any social media platform. Maka na ebe anụnwa na ya ekwu gị esi na Igbo ya amụta ihe, maka na ajụ ihe ya akwụsịkwa na Igbo anyị. Mana the most important thing bụ ị na-akụziri ndị mmadụ ihe ha ya na mmata, mana ihe na-aga egbute mbụ na ịya na mmadụ ya na-adana n'ọkụ, ị na-asị onye ahụ na ị na-adanyekwa n'ọkụ, ị na-adanye n'akụ, asị gị mind your business, gị mara ihe bụ na-adịghị gị ji eme m. I wee na-asị biko, no matter you decide na unu na form ignorance, unu ekwe ha anụ nsogbu adịrọ. I ka na-push the message to the end of the world. Maka achọ m kwunu gị onye anụnwa ntị. Ọ nwe ihe mmadụ na-ekwesị na don't listen to the messenger. Don't pay attention to the messenger. Rather, pay attention to the message. Maka ebe anụnwa na I'm open to learning from anybody. Whether be you pastor, be you dibia, be you anybody. Ọkwa na eme nwe religion, I'm willing to learn from you. Mana biko, nene video anụnwa because pay attention to the message, not the messenger. Nene video na na chiata azụ. Ndewonu. Ụmụnne na ụmụnna, ekelela m nnọọ. Ọhaneze ekelela m oke kelee nwaanyị. Asị m nkwọta ya kwụ ala anyị họma. Nkwọta ya kwụ ala anyị họma, ogologo ndụ na ahụ isi ike. Onye nụ n'ugolu ya Dr. si na chọọ para gbara mmiri gbọọla. Na achọrọ m ikwu ihe gbasara Yahoo boys and Yahoo girls. Ekwuru m ihe gbasara amara m ọkwa nwanne echi gara aga. Aga m ekwu ihe gbasara ndị Yahoo. Ọkwanụ naanị ndị Yahoo ka m kwuru okwu ya. Ekwukwara m ihe gbasara ndị pastor na ndị big business owners na ndị otu ya, mana little by little ma na-eru ebe ahụ. So ihe gbasara Yahoo, a lot of people ajụọla sị Yahoo ọrị mma, Yahoo ọrị hụ mma. Ajụọkwana m ndị ụfọdụ ajụjụ in the past sị nene ụdị Yahoo. Always okwu sị Yahoo ihe gbasara kọmputa, but ọ na-awụ nickname and the code name for igwu wayo. Or nickname and code name for izu oshi. Sorry that I'm using this language, but always think akwanna manana. So ewo Yahoo, ewo nwoke Yahoo, ewo nwanyị Yahoo, bịa nga, bịa gere ntị ihe dibia Dr. si na chọọ para gbara mmiri gbọọla chọọ ga-egwa. So no for Yahoo, no against Yahoo, bịa gee ntị from my own point of view, from my own perspective. Ịnụkwanụ ishi ọnụ kemi.
Aga m agwa unu ihe m ga-agwa unu without sentiments. Aga m pass my judgment, drop all my submission without sentiments. Yes. Achọ m ịmakpa ị ga-eji ahụ m after now. Ọ gbasahụ m. He mara I drop all my own 10 cents. After now, how you see me, I don't really care. Achọ m ịgwa unu ihe m chọhara maka this Yahoo. Ọ m chọrọ ịgwa unu. Now, anyị amala so oshi are mma. Izu oshi are mma. Gwa m ọzọ ma ọzọ. Ịkpọọla mma n'ụwa ga nara ya here. Yes. Anyị amala so ọrị mma. Anyị amalakwala sị what goes around comes around. So, anyị ga-eji unu ga na-anụ what goes around comes around. You'll be hearing it a lot in the course of this live video. What goes around comes around. Yes. People are condemned on Ndi Yahoo. No further support. But let me start with this what goes around comes around. Marakwa na iko iji dola mmano ka geja dola ge. Marakwa na hiji mala mmano lela mmano gari. Oho ha gekwa eja lela ge gari kegi. Iji me mmano oho ba geje emegi. Yes, some of you when you say him je kuga yawo say Ndi ya umaka Yahoo. Maybe umaka Yahoo nugucha wayo na ga egwukwa nnu wayo. No, that is not really where I am going to. That is not really where I am going to. Ebem jije na awo nda ahi egwu gawayo. Now let us see. Imara ha akpọ kama. Akwa na amara ha akpọ kama. Yes. Mkpụrụ onye kụrụ ka ọ ga-awụ. Yeah, kama na ebe niile. Onukwa Bible. Now because I know that majority of ndị watching this video now windo okpere, windo church. So I'll be telling you from your Bible. I will be pointing at your Bible passages and Bible verses. So, give me Bible, with a Bible, give me Bible, give. Now, do you know that when a Bible on no she? Na Yahoo give visit mehenna upon omoya till the third or fourth generation. A Bible nukuru pa. Nga Bible nukuru yawo. Numbers chapter 14 verse 18. Bible no she. Part B ya. Okuga he basara God. Okuga he basara Jehovah na God. But I'm hot choge kowawo universal principle, and I'll tell you what it means. Also visiting the iniquity of the fathers upon the children unto the third and fourth generation. Nene one generation was up again nubu and again now. The next generation wo omoge. The other generation aworo omoge. The other generation aworo omoge. You see? So this is the first generation for us now. Omuanye or second generation. Omuanye or third generation. Omuanye or fourth generation. There is a reason why this is a universal law. The reason why it is a universal law that the iniquities of the father will be visited upon the children till the third and fourth generation. The reason why it is a universal law is because of reincarnation. Maka eyo wayo. I know some of you guys. Some of you guys. Enwe hereka reincarnation. Now, kamhara arengo bi agbafu Ndi Yahoo watching this video. My brother, my sister, I am not against you. Do you understand? I am not against you. But I am akanome Yahoo ene. Amo ahomia. But kemano mente hem chogeko. So I've reincarnation. I've read from your Bible. Chineke nno eja aponi eji ezu eji akwo ụgwọ mmehie nna gị ana till the third and fourth generation. Ya akwo yo the person
till the third and fourth generation. I've shown you from your Bible. Because in one now, there is every possibility, every chance that you may reincarnate through your third or fourth generation children. But Shinaka Wanwage Yowa. Of course, this is the majority of the case. Many of us yoro either mpakukugi or makukugi or mpakukugi from your maternal home or mpakukugi from your side mpage your paternal home or one ne ampage or one ne makukugi or one ne mpakukugi. You understand? Now, let me, before I digress too much, may make one know that Hashem, what goes around comes around. Let us assume ne wone hojo imere mi or ne wonu dim pampa aro imere no wa tupu ga anwo. Giyomo wozo. E ga yo as, let's say in ayoro, inside that third generation or fourth generation that your Bible told you, she chineke na huga a visit iniquity, ahuge were iniquity nu. Ahuga were iniquity ge na that first one ko na the other one. So ge that na ahu ahe daga now when sike woro he nna gi me ara. Problem nsogbu ahe no n'elia now. When ke woro he nna gi me ara. And it could be you. That's your same what goes around comes around. Him korodoro nanya. Iwere ike na ahụhụ now. Ahụhụ from iniquity nna gị. Nna gị. Nne gị. Nne gị. Iwere ike na dị ahụhụ now. Ya wụrụ that he passed through your karmic responsibility. Karma akachala up with you. Gana akpaje di ahụhụ now. Now, again that say all the sins of my ancestors. But whereas you are that ancestor that has been reborn. You are that ancestor. Yorowa. Tama ahụhụ mehi me ana. Then, okwa ya mere Bible na ahụ jikwa say oya mere ochochala nga oge place atamahụhụ na amamikpe ye werekwa edosa ya nga ahụ oresho na ị ga-ayofu ụwa. That is your third and fourth generation. Now let us go ahead. Maka enwere ndị gonna watch this broadcast nwashi that they don't believe in reincarnation. Some people will argue that there is nothing like reincarnation. But since I know that a lot of you like how la Bible ukuru, how la Bible nudere, you take it to be true automatically. Let me still show you from that your Bible. Hebasara reincarnation. Let me Ekene Desmond say you are making small, actually the small sense. You're making small sense, but life is not like that. The same Bible teaches us about forgiveness. Yes, the same Bible that teaches you about forgiveness also wrote that the soul that sinneth, it shall buy. Achomi soya, achomi kupai no kubeke maka Facebook. Yeah, so you see, let us not even go there. Your Bible is highly contradicting. It's a very contradictory book. Very. So the same Bible that teaches you forgiveness, that the soul that sinneth, it shall buy. The same Bible that teaches you forgiveness also made you that your God will never forgive your Satan. In fact, in the last day that your Satan will be thrown into the bottomless pit.
then where is the message of forgiveness? Where is the message of forgiveness? That same Bible that taught you forgiveness also made you to know that the sin against the Holy Spirit will never be forgiven. So you see, if you begin to teach Kushima Basra Bible on we saw Agama church na para Bible Ishi. Kushima Basra Bible on ga mbuashia ya ga mana sare church ari nandeke neje jo okpere self na no dey read na Bible. But that's by the way. Let us forge ahead. Now, some of you will say there is nothing like reincarnation, but agama gwanu bu she ayo wayo. Agama share Bible no gwanu she ayo wayo. Ewe hemji hendem kogala no na we set gam mbara ala edoshin gam ala ngam ga land mam gwama nu he gbasara ndị Yahoo ake walker bia. Now, in Matthew chapter 17 verse 10, when Jesus no mazia no. Okay, before then, Matthew chapter 11 verse 13, Jesus no where John yashi. For all the prophets and the law prophesied until John, that is John the Baptist. Also, all the prophets nda amuma ahebuola amuma iwu ahebuokwala amuma awahu buga amuma until John the Baptist ha bia. Then the next verse Jesus says, and if ye will receive it, this is Elias which was for to come. Elias or Elijah won sins. And Israel that before onye nzọpụta, before amu onye nzọpụta that is una Jesus, say before they go born Jesus, that Elias, which is Elijah, must reincarnate, must come back to life. You see? So they already believe. Your Bible believe in reincarnation. You understand? So your Bible believe in reincarnation. Kind of standard. So emela agu agbare ma nwa dibia ondo omenala ndoka onye shoka onye omenala ana ekwukwan say that na enwere reincarnation. Don't argue. On our Bible, okay, read your Bible. Don't argue. You see, Jesus know where John ya na ekwu that if ye will receive it, oburu nunu ga-ekwere n'ihe m na-ekwu. Oburu nunu ga-ekwere ihe m wawu Jesus na-ekwu na Elias ayolo ụwa ọzọ and na ọ yọrọ ụwa as John the Baptist. Now, in Matthew chapter 17 verse 10, and his disciples asked him, saying, why then say the scribes that Elias must first come? Gini mere ndo da akwụkwọ ji sị na Elijah ga-ebi ụzọ lụọ ụwa before onye nzọpụta, before amụọ onye nzọpụta. And Jesus answered and said unto them, Elijah truly shall first come and restore all things. That's all ga-ebi ụzọ lụọ ụwa ọzọ dojie ihe. But I say unto you that Elias is come already, and they knew him not, but have done unto him whatsoever they listed. Yes, manana ma agwu unu na Elias anyị na-eche ka ọ lụọ ụwa ọzọ. Na ọ lụọla ụwa. Ọ ya ọlụ ụwa. Mana ndị mmadụ akọta ahụ na ọ ya nwa lụrụ ụwa. Ha wee mee ya otu o siri masị ha. Likewise shall also the Son of Man suffer of them. No tu akwa ka nwa mmadụ ya nwa Jesus. Otu akwa ka ya nwa ga-eshi. That's ya nwa Jesus emega expect ịbịa. Na ọkwa otu akwa ka ya nwa ga-echi taa ahụhụ ahụ. The reincarnate of Elijah Attire. Then Matthew chapter 17 verse 13 asị. Then the disciples understood that he spake unto them of John the Baptist. Ema na able to reach John the Baptist able to. John the Baptist onye yola Elijah ụwa. Ndị ma na-akọta hụ ya egbutuo isi ya mgba Herodias mega bad day. Nwa ya nwaanyị mega bad day. So
Akola m inu ihe gbasara reincarnation and ihe gbasara third and fourth generation. Now let me go into ohu, that is slavery. Ndị ọcha gbara anyị agba. Ụmụ Yahoo gee no mente. Ndị pastor gee no mente. Ma ndị politicians gee no mente. Mgbe ndị ọcha bịara abịa gbara ohu, akpọrọla hụ ndị isi ojii. Kpọrọ ndị isi ojii laa mba ofesi. Gị mee isi ike egbuo gị. Afọ sama gị ime ụgbọ mmiri. Ma ọgwụ ahụ ga na ahụ ọgwụ enyere gị. Gị nwụọ akpọba gị ime mmiri azụ erie gị. Ekurula nna, ekurula nwunye, ekurula nwa, ekurula ndị eri ime. Ụkwụkpa gị ala bekee, isi ụgbọ mmiri na-ayọtu, ewere ihe gbọwa gị akpa amụ. Apịa gị. Ị gama akpọmafu nwaanyị ime, so that ị ga-concentrate na-arụ ọrụ. Nga ole etosara gị sị gị nụrụ ụrụ ọrụ, nga ahụ ka ị ga na-arụ ọrụ. Anatuo gị aha gị. Isi aha gị wụ Kentakunte, anatuo gị ya. Isi aha gị wụ Chinazọ, anatuo gị. Isi aha gị wụ Ọgbara Igbogharị, anatuo gị ya. Isi aha họl aha gị wụ anatuo gị ya. Gwọọ gị kettle. Gwọọ gị hibiscus. Agwọ gị kettle, gwọọ gị hibiscus flower. Agwọ gị spirogyra. Aha apari, agwọ gị bucket. Aha ọwụla ara nwishi, agwọ, shoe, pen, dumbbell, Kelly. A strip ogi of your identity. Were identity onye ọzọ kpama gị. Mee gị ka natuo gị your spirituality, mee gị ka ị ghara chant your local song. Okay, thank you. And when they say that they need me to change, to mix with English, because of no they show other tribes. Okay, so these white people, our people, when they sold them into slavery, they first of all, once you land, they strip you of your identity, separate husband from wife, separate son or daughter from mother. Pregnant women, gime shi ike too much, agbowa ga for ku anwage nandu. Ebewa ga for ku anwage nandu. Then in the case survival muhende, ewere nudosa plantation, ogoro plantation, acres of land, e ga rugide. Ha wohone ga. This is not the kind of job that you will do and have leave. This is not the kind of job that you do and have rest. If you sit down to have rest, koboko, long whip, a flow ginazo, etawara. Gwame, ega nufune ele wanyege, ewere otare na apia wanyege, gahafi imari aho. Apia ya, enwenda apia rotare aho, tawai, nwasi nwo react ya. Eka yonwu, eba shike too much, ere too strong, abagi egbe. Babuogi or eregi rehoge fireplace. Ihushi family ganya again. You won't see your family again. In your presence, onyocha gele wanyege wagide ya nike nihugi by fire by force. In your presence, agele nwagi nwoke or nwagi wanyi sell lawyer off by auction sale. Now, it's not as if on salary. No, you are not even being paid salary in that plantation. As ohu, you are not being paid salary. You are working for free till the day you buy. The only thing in a feed, that's the only thing that they will do, just to feed you and to treat you of minor illnesses. If your body is not very resistant or highly resistant to those diseases, you will die. And nobody cares about it. Echi azuru hu ọzọ. Ndị etila na sugarcane
plantation, the people that were put in sugarcane plantations, so that they will not eat from that sugarcane. You won't even taste, you won't have a bite, you won't taste. These are the so many arrow ndocha few generations abaka, few generations behind. Hey, you see, I'm coming inside generation and visiting the iniquity. I'm coming back to what I said about visiting the iniquity of the father upon the children till the third and fourth generation. You see, I am beginning to merge these things together now. So you see, Elemba slavery happened. It was just a while ago. Just a while ago. Onye ọcha ọwụla ehụrụ ugbu now. Maybe leruo ya anya, maybe papa ya enwela kpoji benefit ye. Or papa ya or papa kuku ya, grandfather ya, maybe in papa or in grandfather or in great grandfather, one way or the other, did benefit from the dividends or the shares or the profits that they got from Ndi Igbo erere na ndị ka agbara n'ohu. So onye ọcha ahụ n'ugbu now bido tama ahụhụ. Ya bido tama ahụhụ rimakwa na ihe ụfụ from ndị isi ojii. Can't you see that the iniquities of his forefathers is what is being visited upon him now? Is it logical to you? Yes, that is karma. You will understand where I am heading to. Do you understand me? Then there is also a very huge possibility that this particular onyocha nagahuhu now, let's say umu Yahoo alayaka, let's say umu aka no street aghuola ya kum gide ya ure siphon me ya akpa, me ya ma breast pocket, ma hip pocket. You see? Yawuru na onye ọcha agụọla, yawuru na onye isi ojii ụmụaka no street agụọla onye ọcha ahụ na. Don't you think that it is possible that onye ọcha ahụ now taga ihe buga ilu now o mmehie omenala before ya reincarnate to all Igbo? So if you joined me earlier on, you will understand. You understand. These things will be making sense now. When I treat, if you join me earlier or that, you will understand that some of the white men in now, wunde yorowa, and maybe onye yola nwowa zuru ohu. Okay, we are back online. Network cut rumba. So akwano agebe mjega. Yawo, what goes around comes around. Gana ho ụgwọ ọrụ gị na ụgwọ mmehie gị n'ụwa gana ya mgbe yọrọ ụwa ọzọ. So ya wụrụ shi ụmụ Yahoo kpara gị aka azụ onye ọcha, azụ nwa bekee. Gị nwa bekee ya wụrụ shi enweela kpa lineage gị jiri ree ohu, zụọ ohu, gbaa ohu, megbuo ohu, gbuo ohu, ta ohu ahụhụ, gbama ohu ọnụ. Ya wụrụ na enwere kpa lineage gị ji mee ya. Who am I to tell ụmụ Yahoo not to bere gị isi? Bere gị isi ma ntị. Who am I? My brother, hemlega. My sister, hemlega, what the principles of nature, what goes around comes around. Now see, let me progress, or let me proceed rather. Let me proceed. Now, the same thing goes to politicians. The same thing goes to politicians.
anweghị eri iche na ihe ndị ọcha mere ndị isi ojii. Enweghị eri iche ya ihe politicians megakwanụ subjects nwu taa. Ndị ọkaikpe na ndị ọkaiwu si Yahoo ahụwụ ha ọjọọ. Onye mere Yahoo ahụ dara iwu. Mana ọkwa ndị ọkaikpe dosakwara obodo ọnọdụ ọnụ. Aji m eme mba akwa Facebook ma ahụ ndị siga ụmụ Yahoo gbuo onwe gbuo taa nwa ata. Say Yahoo boys, spy them, do them this, do them that. Yahoo girls, spy them, do them this, do them that. Man, in a moto, you are a car dealer, and in your car stand, you have cars that are 2022 models, 2020 models, 2021 model, 2023 model even. You see, 2000 model, 2001 model, 2006 model, 2016 model. You have those kind of cars in your stand. Ewezugo mo Yahoo agụrụ agụgbuola gị. Ewetuo mo Yahoo agụrụ agụgbuola gị. Because ejere hụ je na-ewe ahị. Kama, the universe used them. Kama, K-A-R-M-A. The universe and Kama used them. Dokuayo used them to jinwo apiaga nde mere nwo ewa. Universe jinwo apiaga nda ahụ 32. Because what went around then has started coming back around again. That is the universe for you. It is not. This is not about or about onye ojo. No, that is the universe in play. Universe is balance. That is why in the same hospital, amoganwa. In the same hospital, nde rime moganwa. That same hospital, kando kianwangakwa. That same hospital ka nde nwere kande hekpa kande gbajuru ụkwụ n'aka nwga. The same hospital nwere hekpa nwere ward 9, nwere ward 8 na here. So the same so the universe is about balance. That is why the same family a big man, the same family came with a poor man, and that poor man got as a poor man. Nothing will happen. You cannot ask God why. That is the universe for you. The universe is about balance. Do you understand? So who are you to iwe ala omaka pega ho pepe ono? Allow the universe to allow one. You understand? Allow the universe to do her job. You see? You dey sell motor, who go buy that your motor? Or no, okay, umaka na apila ho pepe. Ngo maka je mo no tailoring. E ma tailoring yo le mano e ma ko le ga adu ga akwa Chineke akpo ogo oku mperente efe ho gekpa. Before ga azu afu motor Ola, even 1982 model, okay, let's say 2000 model. Agama kule doro. Go and find something doing on the bricklayer. Elo ye ga azugi moto na car stand again. Ina atoa here parts Bentley, shock absorber motor, 2020 model. You dey import them. Who go buy them from you? Na politician go buy them from you. You must a politician based oga here. At least oga make sure that you belong to his party. Okay, patronize. Now, how many parties do you want to belong to? How many political parties do you want to belong to so that you'll be able to sell to Mr. A, politician B, politician C, and so on and so forth? How many political parties are you going to belong to before you make sales? These are the truth. These are the simple truths, glaring truths that are there. But sentiments will not allow people to speak it out, or either sentiments will not allow you to say it, or fear will not allow you to speak up.
many policemen in special duty in Nigeria. The kind of car, low-ranking officers, even some high-ranking officers, the kind of cars that you are using, if not for Omakande Yahoo Nde Nusis Are, salary gagazo afumutunda. Some of the boutiques around, without Omakande Pegan Ho Pepe. Without Omakande Pegan Ho Pepe. Ige Rahia. Ubu anazo ga akparais, ezo akparais ga dosoyo, gezo akpa beans ga dosoyo. Man also Makanda ha ga nazo ga akparais. You can they no born you will make you go they buy rice. Nazo one food truck, one this onye ga azo ga. Cause agana amara. Agana amara rice amara. In a spare part, motor spare part. My father bara moto. My father bara moto. Ejila azo owu moto gi mebie gazro new one. Eja aro part ha. Eja aro part mechanic ga aro that part. Ono ya patch ya aro ya e fix hu ya moto. Mama kwa moto. When I was growing, mam toga when I was little. Mam no primary school and major daddy then mpa me ya je mechanic when here ka jeje zo part. Unless the part ahụ kuri. Anacho me gauge but ugbu fender me even motor accident apart fender ya tiga new fender bonnet wetu ya ti new bonnet ugbu mbuka gaga ahia wetin make am like that owo salary civil servants ka eji azuga hinda owo salary onye rega tomato ime ahia ka eji mega ego ana e flow ego ana circulate ya we ihe ụmụaka ndị na aga ndị mepiara nna nwu ha anya. Now this is Yahoo boss. I'll still come back to you people. I'll tell you where your own ntaramaho will come. You see, that is why I said nobody should interfere. Let the universe do its job. For what goes around comes around. Giwa onye pastor. Ichefuru na hena agba na offering box ge 5 naira before. Ichefuru na ate ga coin na offering box. Ngewa wo onye pastor. Ichefuru na obi anaghị adị gị mma. Obi ejilara gị mma ma imepe tight card na-ele titan members gị ya ọrụ na civil servants no there. Ichefuru na obi ejilara gị mma. Ngewa wo pastor. How many civil servants? How many civil servants changiri rug church again? How many civil servants is olage drum set, new drum set, that kit or musical equipment? How many? Or pensioner gazo lage? Mota ha pelage recently. Onye pelage? Genwa wo pastor na condemn kwa ụmụ Yahoo. Obona ema ebe ego eji emega vow Thanksgiving. Those boys say bịaga church again. Are you gnene ema ha anoga? Ajuga nge na wo pastor thou hypocrite. Ụmụaka ndị bịago okpere gị ema ha anoga. Anyị ga-arụ so hall, anyị ga-arụ so this. Owe ego gị ka iji arụ ya. Ụmụaka ahụ nyega gị those men na ndị tegala gị block. Ego block. Are you pretending as if you don't know their job? Are you pretending as if a man or wayo ka egwu ga hụ ndị ọcha? Why have you not rejected ego nwa ahụ kpọkwana ya filthy rag? Because Bible no she the righteousness of a sinner is like a filthy rag before God. So ima that they are sinners, but they are showing righteousness by giving to your church.
Are you not aware that your Bible says that their righteousness is like a filthy rag? Rag dirty before your God? Then why are you accepting those gestures? Why are you accepting those gifts? You see, let me tell the federal government, if you want to fight native doctors that work for Yahoo boys, you have to start from the church. If you go and arrest any native doctor or prosecute any native doctor that is working for Yahoo boys, but you have not investigated churches and their income and the people who transfer into their destiny, if you have not investigated it, then it is very, very clear that the government has joined the church in fighting in Iba traditional. Then it becomes clear. Ye Ndi Igbo say yes. Ye Omenala say yes. Ndo Okpere in collaboration with the government. Whereas in Nigeria, freedom of worship and freedom of, you can believe and worship anything you want to worship. So Igba ndị na-arụ ndị Yahoo ọrụ bido na church, especially those popular churches ma ndị ka Lagos ji ndị omenala aka achịga cruise. Start from there. Now, gị wụrụ onye Igbo, gị wụrụ onye isi ojii, ị ga-asịkwa m na ọwụ naanị ndị ọcha ka ụmụ Yahoo ndị gugawayo na-egugakwa ya ndị isi ojii already. An intelligent person will ask me that question. An intelligent person will say, but no be only whitey wey these Yahoo boys they run this matter on top of their head. Say they still run am black people. And my response to that, I will respond promptly. My response is this: do not forget, na ndị ọcha nwekwara chiefs ndị settle up, nyenwe offices as chiefs, nyenwe miro, nyenwe tobacco, nyenwe stainless plates. Ndị chiefs aha na ụmụnne nwo were mee ya arịla ndị ọcha easy. Now chiefs like that, onye isi ojii ọwụla arị like that werela ụmụnne ya re. See, Ajala will still visit you with your iniquity until your third and your fourth generation. Yes. Lineage gi atụmakwa ọrụ akwa lineage ga aka ọkwa siphone. Ọkwa siphone. You know why? Onye kpara nkụ ahụhụ shingwere bịala ya ụgwọ. Ị hụrụ ya? Now, Heno na ga-ajụmazi m now, how do you break out from any karma that is following you? That is the right question to ask. I mean, if you know you want to avoid all these things. How will you break out from this karma? You see? Ohende. No question now. So, my brother, my sister, this is a very sensitive topic. This topic is very, very sensitive. It is something that some people sympathize with, while some people are totally against it. Yahoo. Especially Yahoo before. Magiwuru onye ọcha.
mana hem chọkwara ịgwa nnọọ na enwekwa Yahoo karịrị ke ndị nọ n'ọchịchị mega ndị nwọchịga achịga. Ebe ị ga-ele mmanụ ga-ejie ya ụgwọ 4 months, jie ya ụgwọ 5 months, ya jụọ oshi ga-agbagbuo ya, ya ji egbe jụọ oshi ga-agbagbuo ya, ya eji mma jụọ oshi ga-agbagbuo ya, ya eji penknife jụọ oshi egide ya kugbuo ya, ya eduru ụyọ ga-akpọ ya lazy youth, ya mụọ ọrụ mụcha ọrụ rụma ọrụ ahụ gachi iji tax egbu ya. Ma entrako anara ahụ ya ihe shop, ndị ke sanitation anara kenwu, ndị ke different outfits, ya etiga signboard, ndị ejele maka ihe signboard abịa for signboard ka eji tax gbuo ya. Ya azumi na ọwụ onye mụrụ tailoring, ya jeje zụ machine o ji arụ ọrụ, a na-agwa na dollar adaliela, ya agbarịma, ya azụọ machine azụọ, ọ ga-azụ generator in case e were ọkụ, ya azụọ generator azụọ, fuel ọ ga-agba generator nsogbu, fuel ego ole ugbu na ime ego ole rega fuel nsogbu. Whereas ihe ewu allocation ndị abịachala aka ndị ọchịchị mana ewere ya doo ha one corner. Then ndị ele anya agaghị meet up nwoche oke nwoje mụọ peji eme Yahoo, so ata ga hụ na ndị ọcha ọwụkwa gị ka a na-aga asa na ndị ọcha mere nwe ịwa gaasị gigide nwu agị ga-egbu nwa igbo, agị ga-akpa nwata. Ele ihe shi nwu mee, go to embassies, jeje le ihe mega, go and see mmanụ rigi ibe ya elu, AC ga n'ime hall, heat a na-eme ndị mmanụ because carbon dioxide self don full everywhere. Oxygen nọ nga self arịla ahịkpa, ike agwụla oxygen ndị nọ nga, ndị mmanụ na suffocate. Why? Because agbaghị ọsọ, achọrọ ịgbahụ. Trust me, government, let me tell you, ya na-enwere any government official lega he nkwuga na. Trust me, obodore mma, nnu make obodore mma. They not born anybody where make you go they do Yahoo. Those boys will desist from that thing because number one, no washing can omega. Do you understand me? Oh, they know very well no washing. I've already said it, no washing. Ocean, but let her lead you into it. And don't forget that they are collecting, their ancestors. And the universe, Jinwo, upon Ishiga, universe Jin Omo Yahunde na upon Ishiga, descendants, Ndo Chanda Humereha, and don't forget that na descendants Ndo Chanda Pararo Mbaho. Nime those their descendants, some of those ones so Pararo Mbaho, Yorowa, through those their descendants. So no time when you can nebe, ewo chio na ego na say ndi shoja na lego ndi shoja na lego. Omana ya wa bega akwa ahụ. Na mgbo in his or her previous existence. O ya wo onye ji mma lee ohu ozuru azụ were mma gbowa ya afọ. O ya wo onye ji mma lee ntanta ohu ozuru azụ chatuo ya. O ya wo onye zuru ohu gba ohu mana ona onwe ohu lo set refriti ohu aha anwụọ. Nwekwa na ohu ọwụlọ ọkwụrụ salary till ohu anwụọ. Enwe ohu ọwụlọ ọkwụrụ wage till wages till ohu aha anwụọ. Now onye ọcha aha ayọla ụwa ọ reincarnate ala. It is now time ịkwụ kama ụgwọ. It is now time ịkwụ kama ụgwọ. The universe ejikwanu this medium, jikwanu this system, jikpa ya ahụhụ. Onye mere gị the judge? Who now made you the judge? Allow the universe to do her thing. You will allow the universe to do. Now, that the universe is using Yahoo boys to iji punish and the hepa
Ndi mejoron does not mean that I am now telling you that namu keme na akugala ndi Yahoo aka. It does not mean that I am clapping for them. No, but I am telling you, say na condition make crayfish bend. Na condition make crayfish bend. To God who made me, giwuru onye ọcha ewe aha gị nga na shrine me. Mana gwa nnuhu ha. Giwuru onye ọcha ewe aha gị nga. Ya roshi izuru ohu. That's nna gị enwere kpali na-eji gị ekpe eji gba ohu zuo ohu. Utilo. Utilo. It is well. It is well. Oshi are mma mana were he nwa nye nwa. Oshi are mma mana were he nwa ahụ nye ya nwa ahụ before nwa ahụ agara a ninja bịa fụrụ ha ahụ gbalaga ya na wuo oshi. Ha eweherula nwa akịrị ga-ajụsa aga ga-enye ya ahụ nyekwa ya ha ahụ arịnga ọbịa vụrụ gị ha ahụ n'ike gbalaga. For instance, lee ndị nọ na Niger Delta area, lee ndị nọ na oil producing states, akwa oil nọ nga nwu backyard nwu ala nwu their land nwo mere oil ahụ ka asịkwa nwa ahụ zunga ya ezunga. Yet ga-abịakwa bịa na anakwa nwu ihe nụkwa nga nwu. Yes, you're taking what belongs to them. Guess what? If they go to take it, nkubu. You see? Owoshi kezunga. But hezunga hokwa kenwu. That is a perfect example. Owoshi komo Yahoo ndi ezunga ndocha. Mana ha hokwa nwu ozunga ohe belongoro to them. Yes, keep sentiment aside. Keep sentiments aside. Think about it. Keep sentiments aside. Think about it. Omo Yahoo zungoshi. Mana ha hu nwo zungakwa. Oke nwo. Ekwe nwo. Ba ayaka. So then get work on a Yahoo boy or girl. Manakwana. The same thing that goes around comes around. One day, ha he me kwaranda age me kwagea because you have sent it out. It's like a ripple. You have sent it out. One day a ga-emekwa gị ya n'ụdị ọzọ. A ga-eme gị ya n'ụdị ọzọ. You as a Yahoo boy, you as a Yahoo girl. Ha hi mere onye ọzọ a ga-eme. For the fact that ndị ahụ imega ndị ọcha ahụ imega mere ya. The universe use ogi na-eme nwe ya hụkwa. The universe goes to use another person do you. You know, see, it's a circle, it's a merry-go-round. So, before I end the video, I want to beg the government, please, if you know what you will do, if you know the policies that you will sign into action, if you know the help that you will render the youths of this generation, please do. It is going to curb and curtail a lot of excesses, especially towards wayo. Because inapokwa nwo wayo nwo guga ndị ọcha oshinga akari. The reason why today many boys emegama frat. Ihe onye ke no frat anu before. Ọ wala gentleman. Ikwu adịghị gbasara otu nzuzo. Yes, again, I don't pass that level. Na money are defined. You know why? All money call fine, nigga. True. It will be difficult. And now, ejimala ejo your man on to my yebe.
si ya ele ego nnu nwere here and ezuzu oshi ụyọ now like that. No, onye ọla ịhụrụ pe egbe bịa ụyọ gị ezi ọ bịara ikuru gị ekuru ọ bịara ịgbagbu gị agbagbu. Ọ gara ahụ na aga ahụ jiri oshi agụrụ aha ewere egbe abịa ụyọ gị akụ aka asị gị nye m ego iji aga ego 10,000 20,000 50,000 afọ. You know why? Boys emela onwe nwe employ somewhere else. So enwe m onye zungu diri oshi ndị ahụ. Now gị in short ekwukwala m arịnga m ekwufe. Ekwukwala m arịnga m ekwufe. Gọọmenti nyere na anyị aka maka na obodo re mma ọ rekwara m nwa mma. Nyere na anyị aka. Amụ oke ma akwụkwa m youth. Jonathan wa mụ ahụm Yahoo. Mana ọkwa na amụtara m Yahoo. Ya na amụtara m ya. Ya na amụtara m eji apị ihe ndị ahụ eji apị. Arịm sure na enwere onye ga-eme ya karịa m. I know sure say onwere onye ga-eme ya karịa m. Because I will still find myself here. Yes. I will still find myself in this country. Aga m na-atakwa the same ahụhụ ndị ọzọ taga. Amụ ahụm ya. Amụ ahụm ya. So, biko nụ, ewuru a Yahoo boy, ime on ga stop o. Mo we get established in your business, you get established in a big business, mo we get established in it, get bido manage maya from there. Ọkpọ ha ma ọnụ ndị ewonu. Ndị ọma gere mente, ya gaji na nwoke gaji na nwaanyị. Burukwanụ n'obi na enweghị onye m si jeje ememe Yahoo. Ndị ka emego ọwụ dubara nnu n'ime ya. Yet, I am not condemning you. I am only saying that the universe is doing its thing with the people and the individuals that are found in the universe. Ndewonu, ya gaji. Amakwana m niile channel the video ni like ihe na ngwa kabaru share live video anyị. Igbezi notification isola na-enweta notification mgbe ọbụla anyị tiri video ọfụ. Then nke kachasị mkpa webolo biko ka share ya, subscribe ọla na channel anyị. Onwezikwa ihe ọbụla ị chọrọ ka ike alị dị oke mkpa tile ya na comment section. Anyị na-enwetakwa comment na anyị na-agụkwu ya na anyị na-afọkwu ya. Igbo mụrụ nze m ụzọ ka enwenu mgbe ọzọ.